oti Igbo kwen Igbo kwen zo le ndị Igbo na-ekenekwa m unu ekene atụkere ngene kuli ọhụụ da ebukomozo mmanụkọ nla wee bịara ụmụ Igbo ụmụ yutu Igbo niile gba gburugburu nwere onye na-agba egwu efe Emeko Foundation Emeko Hotels and Suites ọ gaburu di chenji o Emeko Emenike Nwodo onye ikpe nke community ofe Enugu Ezike na Nsụka ọsụ ụmụ Igbo niile ọ bụ na ibe yutu n'ije mụ aka ọlụ na-esetụrụ ọṅụ n'ịmụrụ asha na iwe ya ije ebido ya ma ọ bụ n'ịmụrụ ambishọn ibido ahịa onye m na-agba n'igurube on 25th of August 2021 na Nsụka n'ikpe nke community na be nna ya onye fụta n'oge ekewa 1 million ụmụ yutu niile unu wee bido ndụ onye m na wee bido ndụ ekowa mba ga-eketakwa nke ya mụ na ndị egwu m igurube anyị na-ekene Eteko anyị na-ekene Emeko maka na asị na ndị nlata aka na-abịa ụwa ọzọ aka aja aja na-ebute ọnụ mmanụ asị na awa dị agbasa efe na nkịtị omenuwa ogbenye na chi na-achụrụ ihe ijiji Emeko na-ekenekwa emu adafụ ugoda anya funu ugo ga-acha ya mma Emeko n'ibu nnukwu ugo ugo chara na-echu echu wasuka oti Emeko unu anụgo n'ihe Emeko si anyị mee ụmụ yutu o ọ bụ na Igbo ebe ọ bụ na ị nọ Emeko na-eme youth empowerment o on 25th of August n'ikpe nke community ka anyị na-ekwukwa ekwuchi ike onye ọbụla bịa ọ bụ na ị mụrụ asha na-esetụrụ ọfụma ma ọ bụ na ị chọrọ ibido ihe eji abido ndụ bịa na Emeko ga-enye gị ị ga-eji bido ndụ ndị be anyị ọkwa ya ka ọ dị o agụ ụbọ no omewego ụmụ Igbo gbaa gburugburu Emeko bụ nnukwu onye ego bịa na youth empowerment ya on 25th of August 2021 n'ikpe nke community Enugu Ezike Nsụka ọ ga-eme live Emeko onye ego ọ ga-abụrụ di chenji ọsụ ụmụ yutu ọ bụrụ na Igbo ọ chọrọ ime ebe isi sọfọ Igbo unu gbakọta ji igurube unu gbakọta n'ọnụ on 25th of August this year ka na-ekwukwe na 2021 ebe ka ọ ga-akpọtụ mgbanụ ụtọ ntị ka m gwa gị mgbanụ ụtọ ntị ka m gwa gị akwa na ikpe nga community nke dị na Nsụka dị n'Enugu Enugu Ezike niile ebe ahụ ka ọ ga-anọ medu gbakọta n'anụ Emeko onye ego ọsọrọ ọbụla bịa ọ na-eme youth empowerment ọ na-ekewa 1 million ọ nke 250 million maka ụmụ yutu niile ọ ga-enye 1 million ebe ọwamba ga-eweta ya Emeko